Okay. Okay. No, Rinda. I say no. Actually, Oji. Okay. On behalf of my friend, myself and my friends. A na-eche ọjị n'ala Igbo, a na-eti ike ọjị n'ọjị. A na-edowe ya iche. Mana anyị anabataghị uwe iweta. Maka ndị Facebook, unu afọkwa nke. Akwa ọjị bụ enofu. Mana mma asịkwa gị na anyị nabatakwa ọjị. Ọ ma stay over here. Ndị ọyị m na Facebook bi na London ha nwasị ka ha host m na be nwanne anyị nwoke nweta ya get him Chika nwanyị nwa si ka o weta venue so ndị ọyị hazi ndị ọzọ akwụdoro ya asị na akwụdoro eze so na ọjị ya ana m anabata ya n'afọ unu niile ma nekwe ndị nwunye ha nwetacha ha na ụmụazị nwetakwa na echi nwana ma agwa Chika na nwunye ya dị ka nwa ya nwaanyị so wee na-asị o na anyanwụ nwa makwara ihe maka ana m ekwubu na ebe ọ na anyị na-eme nkọwa na ọjị Igbo a na-echi anyị na ịnọ eria o chere ịnọ tinyekwa ya na ọwụrụ ịsatọ so na o zuru ezu enwe ihe nchọ ikwu maka ego ọjị iweta a sị ka nkene unu maka na unu wazigara ụgwọ bịara farụ m nka nọ maka nka anyị nọ Croydon unu ezite ụgbọ abịapata m na South East nka nọ sị ka nkene unu ọgwụ ụgbọ a ga-akwa apakwa m nawa mgbe mma anakwa na-enu ya unu bịa makwa ọjị akwa amasịkwa m onwe ihe ọzọ ga-emelụ m n'aka onwe ihe ọzọ ga-emezilụ so wee na-asị o na ndị Enugu ukwu be anyị igwe be anyị Igwe Raf ọ bụ m na-eme ekpe na m bịa beghị chere m ọjị ndị ya baba anyị mma echere ọjị mana makwa etinye ego maka na ndị be anyị ndị Enugu ukwu anaghị etinye ego n'elu ọjị as a matter of tradition mana igwe be anyị sikwa onwe ebe anyị jee anyị megịrị anyị na otu ọ ka kọwakwa so mgbe a na-asị o na ọjị eze dịkwa eze n'aka anyị sị gị nnọọ Rinda ọ na-ekwu na mana ịchọzi ya nsele ogwu ọjị ya nwofe ogwu nwofe ogwu ọjị ka anyị eso nri ụlọ ọjị ruo ụlọ eso onweze ndị ọzọ ịgbachiri echichi enwe ndị chiri echichi mgbe ụlọ ụlọ omume mba cherụ ka edi youngest ebe a the youngest ga-akwụrụ ọtọ bugharịara anyị ọjị of course yeah Ugochinyere who the youngest yeah no he's the youngest mgbe ihe na-eme ihe a na-eme n'ụlọ mana nwoke ọcha dị ka ya wa the youngest biko ị ga-amazi ndị chiri echichi ọ bụrụ onye ọbụla ga-esepụ ọjị mana ọ bụzi na enwere onye chiri echichi anyị nwezi ike mee ihe a na-akpọ ịma nwe ihe anyị na-eme n'ala Igbo asị wepụ n'afa ndị Ebonyi wepụ n'afa ndị Enugu wepụ n'afa ndị Abịa wepụ n'afa ndị Igbo ewepụgo n'afa ndị Anambra inwezi ike so taa mee ma ọ bụrụ na onwere echi echichi ya were o ruru ya onye chiri echichi were o ruru ya ọgbakọ Ijele o chiri echichi so Obinna ewepụrụ ndị Imo steeti ọgwa ga-ewepụ ndị Imo steeti mụ atọrọ gị no ọgwa ga-ewepụ ndị Imo steeti mụ atọrọ ya ọ madam jide ọ ka esi eme ama m dawa zụkwa n'ike ka awa ọjị Imo steeti ọjị ruo mana ewekwere m ịma nwunye ụlọ ọgọ ịma nwunye m enwere m shia na ọjị nwunye m onye nke duru okay ịwụ onye nke m
eji ga unga mshia na ndenu ewo aga agai go IMT go Enugu campus sao mu Enugu boy don't want to nke ahụ nke ndị Enugu yes ojiru ụlọ Ezekiel open Delta. oge ụmụ na namba na igwe nwe onye Delta na ewu onye Delta agwa kofu kwa nke ga awa ụmụ ya na etinyere aka na efọrọ kama enwere ka egwachaza ata maka na ma ihe ga-eji wa ọjị a sị na mmadụ anara awụ maazị na anụ ogbu mmadụ anara awụ nwata na anụ ogbu maka ọ na obie ka anyị nọ na obie ka anyị nọ so ọnya ka uru dị ịwa ọjị In fact, you are very correct. Because one is the youngest. That's another. But the kids school and the kids are in Ibu. Looking kind of so it is over for that. Be honorable Bibenze. If I trace it back, actually, it goes beyond those. No, Belush, Motalo, Egua, Mutans, my father. Egua Mutans is my father, my blue ones. When I soon never ever time now. Why did that? Kayajuana Kama. If Oma, I to be with Ayatote. Nas my bona candy. I wouldn't a ma. Bona kebe, ma. Nas na Nkobe Bella Tata. Obiaqua. Obiachata, Nanaqua. Ngozi ezigbo ihe aga m n'iru na-agụ na-asị na anyị niile na-ebe atọ ji ata katata arụ isi ike ogologo ndụ ọmụmụ ụba ajị ha mafọ anyị ihe ọma ọ na-eme na azụ ahịa nọ n'iru mgbe n'iru anyị ọ na-azụ wa na-asị na ụlọmọgụ na ogologo kwadoro na ọjị na-aghara mgbede na-asị na ihe na ngọ n'isi nri ndị ka ngọwa n'isi nke mụ ọfọsụzela ibia megịrị daalụ ihe tu ọgbakijele wan